mụnwa bụ Dr. Kakaraka, ladies and gentlemen, worldwide, ebe ọbụla ka m na-aga onwe ebe ọbụla itinyere na onyokomita gị ga-enyopụta because mụnwa ma ihe ụwa na-akọ, mụnwa na-eme kekwa chọ na nlebara ndị mmadụ anya, ha na-aga ihe ka o kwesịrị ka ha gaa, ọwụ na nri esighị ike, ọwụ na ihe a na-eri eri, ọwụ na ịṅụ mmiri, ọwụ na ịgba bọọlụ, ọ bụ na ihe egwuregwu, ihe ọbụla anọ m there. Ọkwa mụnwa nọ na the street of Lagos, ewetara m okwu ka ndị mmadụ kwue ihe nna-ajụ ndị mmadụ taa n'isi mbido TV. Ha sị m ka ha gwa m ọ ga-adị mma ka di na nwunye nwere joint account, na ha na-abụ mepere akaụntụ n'ofu bankị. Ọ ga-adị mma ka di na nwunye nwere joint account, ọwụ onye nke a nwere nke ya, onye nke nwere nke ya, ha na-abụ ga-emekọta aka mepe ofu akaụntụ. Ọwụrụ ha nwa ga na onye ọbụla chi were ego ọgwụ onye nke a chi were ego ọgwụ onye nke a. Ọ dị mma otu ahụ ka anyị ga-ajụọ ndị mmadụ ka ha gwa anyị ihe si ha n'obi. Well, mụnwa nlụọ nwaanyị ihe joint account a na m alaikete ya, but udo dị ma nwaanyị ma wụ onye oshi nlụọ onye wụ onye oshi na onwedị ihe gbasara mena ya na akaụntụ m ga-enwe nke m ya enwe nke ya, but ọ na-adị mma, ọ na-enyere famili aka maka sometimes ị ga anụ ya nwaanyị gị n'idiri gị ebe ahụ were ego nyekwa na ụmụ gị nri, so ọ ihe eji enwe joint account together with your wife. Ọ na-adị mma. No, ọ dị ama atọ. To my own understanding, maka ọ ga-cause so many havoc. Secret agadi. So mere some certain things ga-shi mere your family. Nwunye gị ga-shi ma maka ya. Ọ na-adị mma maka na mgbe di na nwunye nwere ha na-abụ nwee joint account, ha ga-ejikọsi ike tikọta ego ahụ nwee ike, because ama m na ụmụ nwaanyị na-ama na-eji akaụntụ ọfụma. So o nwee ụdịrị business di ya ga-achọ ime, ọ mata na ya na nwunye a nwee joint account, ọ bụrụ ego niile ka ọ ya na withdraw from the account, bụkwara nke nwaanyị ọ bụrụ ego niile ka ọ ga na-ewepụ from the account. So ọ na-adị mma di na nwaanyị amakata ha go ofu bank mepe ofu joint account na-ama na-eji a, and onwe ka ọ bụkwa na onwe another business they can now have maybe one separate account. Ọ na-adị mma for the upkeep of the family ka ha nwee joint account. Ọ na-adị mma ka di na nwunye nwee joint account maka na asị na ha na-abụbu ofu, ịghọta, Chukwu na-etinye ego ha na-abụ ofu, so ha nwekwa joint account is not a bad thing, ọ bụrụ ihe ọjọọ. Like mụ na di m na anyị nwere joint account, ịghọta, ọ chọkwa iwere ego ọgwa m, mụnwa chọkwa iwere ego ngwa ya, anyị asaịnụ. Ndị mmadụ niile na-ele m, ana m ekele mmadụ niile. Ọkwa Dr. Kakaraka ka na-ekwu on top the microphone of isi mbido TV. Ebe a bụ ebe ọ na-akpọtụ, ebe a bụ ihe ebe niile na-eme. Ndị mmadụ ekwuchala ihe wu obi ha, anyị nwakwa na-aga izu ike ka unu na-ele ihe ọzọ ga na-enye unu obi aṅụrị. Unu ga-ahụ na onyokomita unu nọmba unu nwere ike kpọọ ka anyị nwere ike ree n'unu ahụ unu. O nwekwara ihe unu chọrọ ịkọ gbatara ihe m butere na steeti Lagos. Unu ga-agakwa na social handle anyị wụ Facebook, Instagram ya na Twitter on the isi mbido TV. Ọ ya bụ Instagram, ya bụ Facebook, ya bụ Twitter. Ị chọọ inweta anyị na ịchọ iweta anyị na webụsaịtị www.isimbido.tv. ebe ahụ bụ ebe ihe niile ga na-eme. Unu nọrọ nke ọma. Ọ ya nụ esiokwu.